ndị be anyị ekele m nụ ụmụ Nsụka asadi de kalụ mụ ekelechi m n'ike ndị Nsụka Welfare Association na UK ekele m nụ ọ bụ nwanne unu nwụnụ mụrụ amụ bụ Amarachi Atama onye Ugwogide de manụ na Nsụka be anyị abịara m na UK maka ịkwalite asụsụ Igbo ngị na anụ na o nwere ọzọ a ji eme bụkọma na ọdaba na m ji anọ mbọbụ nke a ji eme ndị IFAC ji eme ụbọchị 13th ama anọ mbọbụ ngị na-asị gị na ndị Nsụka niile nọ na UK unu kwado m fụta n'igwe ka ụmụ Nsụka zọmije na ya bụ mmemme ka anyị fụta n'igwe Amarachi nwata ma ji anọ ọdụnụ ji anọ ka anyị nọkọtọrọ nọ ka anyị sụkọtarịta asụsụ nọ ya sị ka were wee kelechi unu ike na enwe unu nọ abe ọ nkwụrụ ọzọ m ji eme na 20th ya bụ 20th July a ji eme n'ụmụ anyị kiribe ihe onyonyo mmemme ihe mara eme dịka abụ Igbo m na-eme ọ bụ na ihu m ụbọchị 13th unu nkọwa dịchere n'unu maka unu mana ụfịa ana m ekwu ka anyị fụta n'igwe na nke 13th unu na nke a na-eme ndị IFAC na-eme anyị fụta dịka ndị Nsụka zọmije temegwu ikorodo temegwu